Ndewonu. Taa achọrọ m ịkụziri unu ka esi akọwa owe n'asụsụ Igbo. Well done. Today I want to teach you guys how to introduce yourself in Igbo language. Ka esi akọwa owe n'asụsụ Igbo bụ: Ndewonu. Aha m bụ Ike Agbo. Esi m n'obodo Ugwuaji Ọkụ na Anọ nke dị na Enugu steeti na Nigeria. Agara m akwụkwọ n'ụlọ akwụkwọ IMT nke dị na Enugu steeti. Kịta ebi m n'obodo Italy nke dị na Europe. Ana m arụ ọrụ. Ọrụ m na-arụ bụ ọrụ itinye ọkụ na idozi ọkụ. Unu n'anya, unu afụ na anọ m n'ụlọ ọrụ ebe m tinyere ọkụ n'ụlọ nke a na-akpọ hospital n'obodo ndị Italy. Kirienụ aka ọrụ m. Metà è alla fine. Sì, sì. Un attimo. Cos'è climbing? Sì. Is for the valve. Okay, the phase wire of the valve. The neutral kwadonu m, tinyerenụ m aka enu na ihe onyonyo nke m wetara unu ka m wee ike na-ewepụtara unu ihe onyonyo ndị ọzọ na mgbe. Ka Chukwu okike abịama gọzie unu niile. Daalụnụ. Ise.